nwanne gee ntị n'ọkwa dị oke mkpa. Continue. Ọ bụrụ dị so na ndị a ruru mbọsị ha na-eme traditional marriage hapụzi omenala mebe omenelu nwanne ị nwere ozi. Ọ bụrụ na iso na ndị a agbanyere mmanya mgbe ị mere tradition ị hapụ ịṅụ nyanwụ mmanya buru ya wufuo nwanne ị nwere ozi. Ọ bụrụ na iso na ndị a ruru mgbe a na-eme tradition ha ahapụ iji nkwụ ọchaba anyị wee mie jee werezie wine wee mee nwanne ị nwere ozi. Ọ bụrụ na isokwa na ndị a mgbe oge ruziere mgbe ị ga-anarụ ngọzi omenala mgbe a ga-ekpere gị ekpere n'usoro omenala ihe enwezighị ike isekpu ala nwanne ị nwere ozi. Ọ bụrụ na iso na ndị a ruru mgbe ha na-eme traditional marriage hapụzie omenala mebe tradition mebe usoro ndị ụka sorozie usoro ndị ụka wee mee nya bụ ife nwanne ị nwere ozi. Ọ bụrụ na iso na ndị a hapụrụ omenala ma mebezie usoro ndị ụka mebezie eji mmanụ ụlọ nwanne ị nwere ozi. Ka nwanne anyị nwoke Ezeakụ eziokwu bụ ndụ ozie gị nya bụ ozi nwanne zie ha nya bụ ozi ozugbo ozugbo dịka start ya moto a na ijedu anyị n'ụkwụ. My brother, ị bụ onye riri eri.